UGWUMBA dịka nwafọ Igbo onye ọbụla mara ihe a na-akpọ Enyimba na ọ na-abụ ndị Igbo zukọta ọnụ si nzọgbu Enyimba enyi ihe ọbụla kwuchiri ụzọ akwatuo ya n'ụzọ ma mgbe ha na-anụ ọgụ eji mara ndị Igbo n'ime ha na ịkwarụ ndị Igbo kwaruo ha na wọl ewesi mba na adị ndụ eme gịnị ma na o ruo ọ ya kpatara ndị ọzọ niile ji atụ anyị egwu o mere na Kano mgbe a na-emegidere ndị Igbo megide gbukata ọ dịzị ka gasị na ejiji anyị mere ọkụkọ na ewu kịta anyị mara na ihe ọbụla metụtara onye Igbo ndị Igbo anyị decide ya ka akwagide onye ahụ ka a soro ya nụọ ọgụ ahụ adị ekwu onye ahụ isi na-adị ya n'elu anyị mara mgbe e mere ịnọsụ ndị bankị ihe na bịara ime ịnọsụ gara ndị Igbo soro ya n'azụ mana mgbe ụfọdụ e nwere ihe ụfọdụ ndị Igbo anyị na-abụ eme etu a anyị asị ndị a na-egekwa histrị na-enweghị ihe imekọtara nwa enyi nwaanyị wee kpọọ ụda dị mba except ma ọ bụ nke pere mpe na-amaghị mgbe papa ya nọ nwa enyi nwaanyị ama nnọkọtara ụkpọ ụda dị maka na ịbụ ụda dị kama na ụkwa ịkarịrị ugwu ọkpọ ọnkụ anọ mgbe ahụ ihe dịghị n'aka ka a ga na-akpọ ọnkụ ọ bụ ha na ịnọkọta ịbịakọta ijide heziwa ngwugwu iji abịa ma na nke ya aga kpatara nwata jiji obere nwa jisi na ya ọ gbasaghị onye kuchuru ma mie na ọ ga na-egotekwere ya ihe a nna ya na-egotere ya mgbe ọ dị ndụ okwu anyị wee bụrụ gịnị tata nwanne anyị nwoke Ellen Onyema onye isi Epis nwere mmegheri ọ na-emegheri anwesị ka anyị jụọ ya uche ọ dịkwa ya epetike UGWUMBA onye nke m nọ nwoke eteghete ndị be anyị epetike nnọọ UGWUMBA biko emepere airport international airport n'Ogun steeti mgbe gara aga ịma na Nigeria enweghị no plane mana airport ka nkụ onye mbụ gbapụrụ gbagarụ kwuo na ya ga na-efe international flight bụ nwanne anyị nwoke Ellen Onyema Epis anyị na-akwado ya ọ na-eme biznes ọ na-aga ọfụma ọ na-akwado ọ na-eme ọtụtụ ihe dị iche iche mana ihe anyị na-ajụ ihe anyị sịrị ka anyị jụọ bụ Enugu airport adịghị m sure na enweru ọ bụrụ dị na adịghị m sure na onweghị any international flight si n'aka Epis ọ ndị Ethiopian Air ihe na-abịa once in a while o wee bụrụ na alile onye anyị kwuru mgbe ahụ dịzị ka ọ bịara na anyị n'iyi maka na ọ bụrụ na flight ada abịa de kedu ka a ga-eji oji ọkada efe n'elu biko tinye egodi ya bụ ihe ọnụ ya bụ egwu ọ na-agba ọkụ ikuku ya dịka ọ na-akụ UGWUMBA ekene gị ndị be anyị ekene m ọnụ ihe mere na ya bụ ife gbahọngharị maka na Southeast Governors adịnyere anyị aka ị na-ekwu Enugu steeti Ellen Onyema bụ onye Anambra kwe anyị ma na be ha ka e nwere kampụ mgbe ndị ọnọngọmen hiri nne so o nwebụrụ na mgbe a na-agba na o metere ya n'isi ịmagonye ọ na-anụ saụndụ mgbe ọ na-anụ ihe na-emere eme but onye bụ problem something mere affect but onye bụ problem ebe problem dị bodat na Ellen Onyema o tiri na Anambra steeti Ụmụeri bụ steeti ka ịfụ na ihe na-eme esi ofu ebe o nwere ka ọ bụ na o nwere problem with Southeast Governors ana nwere ka ọ bụ na aka ha nyere ya dịrọ mma maka na ka ihe ya esi nwecha plane ndị etu a okay Anambra State bụ one flight ka ọ na-enwe every day one flight mana ọ bụ na ọka ma normal business o kwesịrị ịma that na Anambra kwesịrị na-enwe 5 flights every day na Lagos Airport o nweghị any time n'ije na Lagos Airport karịa ịfụ plane na-eje Abuja ha isi ịnọwa na bụ ịfụ even United Airlines nke onye Anambra nwekwa onye Ogidi Senator Obiora Okonkwo ọha da na Ụmụeri so ihe ajụ gịnị bụ the problem why na gọvanọ IGBO one day si ya nwoke ọ bụ na ihere ka mgbe somebody like Peter Obi na-achị ọ ka eje gonu ọ bata ọ chọrọ aja ebe ọ ya sị nwanne gịnị meziri omerụ na be anya dọzi gị mma ka etire ka dozie obodo anyị o were sweet voice ahụ gụba gị agwacha etu a ịgwa reason onye kwa counter reason why o ji kwesị ide etu ahụ so for
APC ije gote nke ndị Ogun State Ogun State o wetebụ nke flight n'ebe international na Igbo shows that something is wrong either between him and the governors or no nwere something na-akpịa ohere ka agwụ onye ya ama and governors anyị kwesịrị like somebody like okay ị ka na-ekwu okwu airport kedu ka Anambra State currently through the Alanda airport na Anambra State na ndị Ikeliom for goodness sake nke dịrị Ụmụeri sọsọ full flight na dana abụ APs once every day kedafia Ụmụeri airport na kedafia abalị ya enwenetara afọ abalị ya enwe onye eji afọ ya baa maka ihe nji na-ekwu bụ a ga-asị na onye rụrụ airport a kedu ihe a ga-aba afa na ọ bụrụ na ọchịchị apụọ asịzie Chukwuma Soludo International Airport na ọnya bụ ndị beso n'ụwa na ọnya nwa ọ dịghị ka mgbe Sam Mbakwe ha rụchara airport Imo State Airport mba ị ga-arụ nke afọ gị ga-eme ihe na ọ dị ka ya lụcha nwa airport a within 4 years wee pụọ ọchụ iru ọ ga-arụ everything is possible kama ebiri ego rụọ very good ka ihe na-ada na ya o nwere ka enweta tọn ọ bụ More Park nke ọbụla mana e nwere ihe nchọrọ itinyere maka mgbe ị na-ekwu okwu ikwuru okwu na ọ dị ka ga-asị na e nwere ihe nwere ike ọ bụrụ na agwụ na-akpa Onyema na-akpara Anambra State Onyema ịma na Onyema nke Enugu bụ ọbagom ọnụ ale na Onyema nna ewe n'iwe esi ikekwe na ọ bụ na agwụ na-akpa ọ na-enwere ihe na-esere ndị ya na ndị gọvanọs aga m erota na enwere ụlọ ọrụ ọ chọrọ ịrụ n'ala Igbo na agara gọvanọ that company kwesịrị ịdị ebe a na-maintain aircraft na ndị otu ọ ga-adị nata nso na ebe plane dị maka ọma mbụ ibute plane ịkwari aka kwaga dịka ihe na oke Ebonyi enwego kama na enweghị nke ada na Ebonyi na ekwugidere okwu enu kwuo okwu a na ekweghị nye ana wee bịa Lagos bịa rụọ ya bụ nwoke abịakwa na nke ahụ na ọ gbanyekwara mana ihe anyị chọrọ ịjụ ya bụ Onyema biko kedu ihe kpatara na international flight gị ekweghị eru Enugu nke ọ na-eru local flight gị ibe Anambra bụ nke ha bụ n'ọka enwere ihe anyị na-ama hapụ nke Ebonyi steeti ama m ihe mere nke Ebonyi steeti na ọ na-abụ arụcha ama m ka ọ na ha arụtaghị ya ka ọ na gallop dị too much na the wrong way ka ọ gị na ama m ihe na-eme na plane ekwe ha ama na passenger nwere ike ọma ndị much mmadụ na-agba flight eje Ebonyi mba a ga-enwekwa maka iru ebe ahụ ndị biznes kakwa nkụ na ha kama nwere ike ọ bụrụ ịma na ụzọ ha amaka isi Enugu gaa Ebonyi steeti ị ga-ala ike ịgba n'ụzọ ị nwere ike mechie anya ruo ebe ị na-aga enweghị gota in fact ha edualize go dị ụzọ so abịa na nke a na ha so na ndị na-agbata ọ bụrụ na ha agba first agba second ma third mana abịa na nke ifere enu ọ ka yiri ndị Ebonyi ka ọkụkọ nyere mamịrị nyere ọkụkọ mana ị na-achịte ihe anyị na-ekwu bụ Onyema biko gịnị mere kedu ebe ndị anyị ga-atụ ụta maka mgbe anyị mechara pụtakwuo osi na enyeghị ana anyị wee mara na ndị gọvanọ ka o si n'aka maka na gọvanọ bụ ihe nwe ana gọọmenti nwe ana ọ bụrụ na gọọmenti chọọ ọ bụrụ na etu a Soludo kịta na Soludo dị serious etu o si gaa were ana ebe ọ na-arụkwa airport nke na-abụ nke Igbo ka ọ ga-were isi were ana n'akụkụ ihe na sọ ihe ndị obodo na-achọ bụ inye anyị nke anyị ijide nke enweghị obodo ọbụla ị ga-butere ọ bụrụ na be anyị kịta na kafọrọ ebe ọbụla a ga-arụ airport iweta ya baba anyị eme ihe na kama na ndị aghụghọ mere na Nkeji bụ obodo were na ọ na-arụ Esut campus na village anyị emechara mgbe Chumaroke bịara gbugie na be ha na village ha na-agba anyị garuo ya ebe ahụ inside a ga-enye ya na ọ jiri ya rụọ ihe ọzọ bara uru aga were emewe steeti anaghị egbusisiri mmadụ enwere onye nke niri n'ọnwa gara aga mana nke ahụ nne ji iche ihe anyị na-ajụ bụ enwere ihe mere unu enwere mmụọ ọjọọ na-egbochi unu imepe ana Igbo maka ọ bụrụ na Ellen rụrụ ụlọ ọrụ ahụ n'ime ana Igbo adị m sure na opekata mpe ndị a ga-ewe ọrụ ruru 1000 direct employment gịnị mere na ụbụrụ ndị be anyị na-eme ihe na ezuchaghị oke Abia steeti na ha achọ iru airport arụchukwa ya kịta na ọ ga-edipendịkwa na plane Allen Onyema APs ịbịawa ebe ahụ maka nke Enugu bụ ọ dị nkwa plane na-abụ ka anyị nwere ka ọtọ
mana ama m na ọ ga na-eto na-aga na ọ bụrụ na gọọmenti ejighị gọọmenti patronage gbuo ya ọnwụọ so biko onye marụ unu gaa na comment section ọ bụrụ na e nwere onye marụ unu agwa anyị ka ọ ghara ịbụ na anyị nọ na-ata nwoke ote ebe a na-achọ ka anyị jiri ọnụ pigbuo ya na mmụọ ọ bụrụ na aka ya dị ọcha na enwere ike enwe ihe ndị ọzọ ndị gọvanọs unu ga-agwa n'anyị epetike biko pịachi ọnọdụ a na iwe ewe na mgbe gọvanọs ọzọ a na-akpọ NS gọvanọs ọ dịka gọvanọ Anambra steeti Prọfesọ Charles Soludo nke Enugu sokwa ya airport dị n'Enugu oke nke Enugu nke Anambra steeti nke ọ na-ekwu nke Enugu steeti mba anyị na-ekwu nke ndị Igbo niile maka airport dị ma na Ebonyi airport na Ichikuni na Abia airport dị n'Imo steeti oke ebe ihe na-ekwu bụ ebe ọ ya bụ ka a nọ ya aka n'ime dat na ọ ya sị na ọ ya eme nwunye ma ọ nọ because nke dị ya n'ụyọrọ na Anambra na Enugu nwere airport dị existing and na-enwe traffic ọfụma ị kwesịrị iti international flight ebe ahụ ọ bụrụ na n'ọdị gọvanọ ka o si n'aka that is why eji nwe PR na ịchọọ ndị midia gị ịchọọ ndị PR ka ha na-eme ka anyị gbara ihe na-emenụ tikwe mkpu n'oge tibe mkpu ọ bụrụ na ha enweghị na ha nwere ụkọ nọ krepụs ka ha ncha bụ chọọ na Ugwumba na anyị etoneti mgbusiri na efe na-eme ndị ụwa na osi onye ma n'aka na onye ma bịakwara ndị asị anya because o nwere factory bịara na nkịta akọmishọn na Abia steeti ọ bịara Anambra steeti ajụ na ya enye ya na bido ụmụ protocol na nwụrụ anwụ ndị isoro udo ajụ na ya enye ya ọjị Abia steeti gọvanọ fesi ha bidoro ha na-arụ minerals ifu ha na-abụghị anya gigantic factory ndị ma once ha bidoro ịrụ minerals a na-arụ ma beverages ma every other thing and ihe ọbụla si na-apụta ihe ọbụla si na-apụta a na-eri eri ma ndị eji azụ ezi ma ndị so ihe na-abụ soft drink wee bụrụ ma ndị nke na-arụ biya na be anyị emechakwana mechi Abia steeti gọvanọ kwesịkwa mba o dipendị nere patronize ọnụ kwa ha arụbịa na Anambra steeti mana nke anyị emechie na nna even Nigerian breweries na-emere anyị koku n'ihe na akwa ha emechie mba patronage ka a na-ekwu na o dipendị patronage enwere ebe mmadụ one ka ndị Enugu aba anyị aṅụ onye na-aṅụ kredit maka o nwekịta ihe na-ekwu ka o dibete m ihe gbasara plen ndị Enugu steeti ọ bụkwa na nkwere ike nwe ọ bụ na akpachaghị anya gọọmenti kọntrol ya nwụ ka ọ sị na echetara m ihe mere 2002 or thereabout na London eji Nigerian Airways elu airport ọ bụ na for 3 days na Christmas ọ bụ na for 3 days they reach the passenger eji ebe ji gba tiketi one meter woman onye Kalaba the man wee na-aba si na ndị Yoruba egbugo Nigeria airline ke reason or say that na ha ji credit card so credit card at the end of the month ka ha ji accumulate so end of the month they feel that not storing credit card ka ọ bụ na onye nwe na block ọ na or say then na onye ha say that na bụ staff ka ọ bụ staff na o nwere 3 tickets ọ kpọrọ 3 passengers na ụmụnne ya iwoyi so emegide ha release a plane release a plane ọ na-ebuzi passenger I'm unfortunate plane nke mbara plane mgbara after 3 days I sara ndị afọ ọsọrọ plane bịa jucha okweghị efeni ife o bu karịrị ma esi ha arụ ọrụ so one man amaka ihe megidere anọ na window of one guy bụ dada fere isi kpakakpaka ọ bụ redio na ntị kpakakpakatara etu a na-ata agịrị ike agwụ na oje na aja mgbe ihe na-abụọ mere orodo 10 seconds mere baka moto move mee pilot aka etu a pilot starter plane ifenie plane abịachaghana n'aka plane aka onye manager mgbe ahụ onye Kalaba ka nọ wee nụ dat na plane nke akwa na release even na-ejide man ụgwọ so plane ahụ bịa drop anyị na Nigeria nnata buruze n'owe so anyị nwa niile ji gba flight ahụ gba different ticket wee na because na ebe ahụ the last flight na Nigeria Airways nwere ọ bụrụ ndị management gburie ana gọọmenti gburie so nke Enugu steeti a ụnụ chọ ka ọ survive wee na-esi die mmadụ n'aka ụnụ amaneji unu ya maka ụnụ manejie ya management egbuo ya nwanne nna ya efe nwanne nna ya efe cousin ya efe ma discount maka ha ma ntụrụ agụ niile a ana ha amaghị esi ebupụ ego so ụnụ achọ different company etu ndị hotel si eme ịrụcha hotel ịchọọ ezigbo management kara aka ndị ọbụ ọrụ ha nke nwa nwe hotel bịa die
kama enye 50% discount ọ dị na akwụkwọ na-ebi ero gị ụbọchị ọbụla ya enye ego ewepịa na so biko nụ mana ị kakwara obi ogin mgbe ihe nna ha echeta kịta ogin na plane chọrọ ife okweghị efe wee gaa uwe aka n'ike wụọ ya aka n'ike i wee nọgide ebe ahụ isi kọndọktọ ya mepere ụzọ gị onye ọbụla nọ dị egwiri ka visi igwu ilo nke bọsụ na onweta ndị ihe na-akọrọ were ịmana operate about Nigerians no matter how long ibiri obodo oyibo adịka azụ n'ebe anyị n'isi ịmana plane na land na Murtala Mohammed onye bara na-akụ aka plane na-akụ aka ka main market ifere mekata bụ etu a nsị ọgịrị dịba ya bụ na o mechara ruo a na-akụ aka ọ na-enwe aṅụrị na wonder ka ụdị obodo oyibo mmadụ biri ife so sometimes ihe ible bụ na anyị na Nigerians bụ Nigerians ọ dị mma ụmụafọ Igbo ụnụ afụgo ka esigbo onye esi mma na etu osizie ya n'ihe anyị na-ekwu bụ na ịma na anyị na-atara balansị ya ihe alen anyị agbabanye n'ihe na kọtụ ọ bụrụ na ị mara agba ịgba ọfụma maka na ihe onye ọbụla na-ekwu kịta kamgbe ikwuchara ya bụ okwu na anyị ga na-efe steady international flight from Ogun State bụ nekwe Ogun nekwe Lagos ya bụ ndị be anyị inenekwe ndị ga-agbanye ya bụ international flight from Ogun State ọ bụ na ego ha ọ bụ na adị 10 nọ na plane ahụ at least mmadụ 3 bụ ndị Igbo anyị mmadụ 7 ya bụ ndị Igbo ka m kwuo ya nnọọ etu ahụ maka na ka bụ ya bụ na achịghị na kọstọm ama ndị na ọ bụrụ na ifewe na Anambra ma ọ bụrụ na ifewe n'Enugu biko tinye ọnụ ọ bụrụkwanụ na e nwere ihe ndị gọvanọ na-eme ime ka anyị kpupe ihe ike ọ gwụchara anyị kpupe ihe ike anyị sị ha na nke a adịghị nke a adaba anyị mara na ndị isi nkụkọ ama m ka ọ na-abịa oru ebe ahụ brain ha efucha mana ọ bụ ha na eme anyị agwaghasị ha nwoke m anyị na-anọ n'ukwu n'ugbosi ya na ọ na-enu inu onweghị ige ma anyị epetike ndewo